Anwụọ. So many souls here are very happy. And because you are in a good place, because you are in the right place, because so many burdens have been lifted from you. Yes, sir. Oh, oyibo sọla na nsọpụ. Onyama, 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 onyama. Jehova Chineke anyị bụ ọkaka. Onyama. A na-akụkwa Chineke aka. Ihe njide eto ya ọ bụ na amara. Chineke anaghị ekwe ihe Onye nwaanyị ga-agọzi unu. Ah, nne m nọ, o ị mụrụ nwa ọhụrụ ahụ? Uche m, ị mụrụ nwa last year, nwa ọhụrụ ọzọ dị si ebe isi ike. O di gị ọ nọ nga? Ọ nọ here? Ndị ahụ tuberculosis. Aaron, Aaron, fire. Ọsọ ahụ ya dị carrot. Senator. Senator, oh. Of the next level. Ọ senator ka m yi ha. Ọ dịghị ka m yi ha ebe. No wonder ahụ na-egbu m ọkụ si ihe ahụ ga-akwa ka m yọọ mmadụ ka m. Ee, ọ dịghị na-ere m ọkụ. Ị naghị aga na nke Chukwu ka ị gaa buru mkpa wee laa. There are so many people in so many places akpọrọ ụlọ ekpere, but when you see the members, everybody is crying, nobody is smiling. Smiling abụrụ mgbe ị werele powder nya n'ihu, le contour, foundation, kọwa ya nọ nya shishi ebe niile ga na-agajege nka nka. Ihe ọlọ sọrọ gị nya ịkala ahụ na imere gịnị. I know in a very critical period which we need God to intervene in our cases. Yes, sir. Without God, you are going nowhere. Yes, sir. Without God, by now, Chief Imo anwụọla for a long time. Yes, sir. So many attempts in my life to kill me. But I never knew I was designed for something better. Mommy Bandiana, thank you. Hey, Ebe. Ọ ga-ehi mekwanụ m ahụ. M na-ehi elekwa ịhụ na ya. Ya, ọ dị mma, ọ dị mma, ịgbalịala, ọ dị mma, ịgbalịala. Ịgbalịala, damn you, asị m damn you, thank you. O otu ha. Na America, damn you, thank you. Ịghọtago, for ndị gagorele ya mbụ, mụ agaala ya na nrọ several times. N'ụba aga aga ka abalị mee nwa m ebe ma ọ China ka m ga-enweta onwe m. N'ime ọba njọ ote, hụrụ njọ ote nye ya n'ihu. Ya bịakwa were makeup mejisi onwe ya oyi nke etere ya dịka ndị dibịa anya nzu. Ọ na-emecha akụchaga anya bambam ka ọkụkọ ọkụkọ eji akwa aja. Si abụọ. Si ya nna m nwunye gị kwanụ. Because ahụrụ m a handsome man like me, because I am sharp. Somebody say it is sharp. Kwara m aka, kwara m aka, kwara m aka. Ndị okenye. Si elekwanụ nwunye gị. Ọ oke hụ na-eme. Ah, a ka na-ese pre-wedding picture and you are not proud of this. Yeah, look at my, ọ bụrụ mụ nwa, there is a way I can introduce her, ma adịkwa jealous. Ọ oke hụ na-eme. M chọrọ ihe m na-ahụ ụzọ powder na nzu anya na n'anya dị m ahụ onye yi ya. Ya nọkwa n'azụ moto na-arịrịọ na-aba sa ihe ka ị gaji ebe dị ugbu a gị mejisi onwe gị oyi, kama ị ga-anọrọkwa be nna gị, gaa ebugba gị kparị nne na nna gị, because ịkparịkwa onwe gị na be di gị, ọ nne na nna gị ka ị na-ewetara mkparị. Sometimes ọ bụrụ because there is no husband, but our characters have deprived us our blessings. Yes, sir. You need to change. You need to live a life of emulation. You need to, when you say yes, your yes remains yes. So many people no now already today, ọ bụrụ na di anara abịara ha, but your character have stopped you from getting married. Yes, sir. Because no man wants to go home with a liability. Sir. Rather, you must be a blessing to a man before you can prosper. Ị ga-ahụ nwa 16 years, ọ na-ekwu okwu car, mgbe ọbụla ọ na-browse the kind of cars he wants to buy. Nobody talks about education anymore. Confusion everywhere. And you want to prosper. I'm a living witness. So many of my mates, I arụcha n'ụlọ, make so many things, but I'm just starting. God's time is never late. Yes, sir. It's better iburu ọnụ laba dị ndụ karịa iriju afọ dachi ụzọ. I keep saying it. I'm a living testimony. I started from the scratch. Mgbe m bidoro gbawa mbọ wụ taa. Asị emewere m ihe ibe m na-eme by now, I for don die for a very long time. But I waited for God's time. Sị Chineke, if you don't want to design me, let me just remain. Because you can't create me just like that. I have so many in impact. I have so many beautiful things inside of me. I can't be serving God. I can't be carrying God's anointing and yet at the end of the day, nothing to show for it. Chineke ọ na-efo, Chineke ọ nwụrụ anwụ. Chineke anyị dị egwu. When it started in my life, ọ dịghị aka agwa a etufu ime agwọ n'ọgwụ ele ebe ọ gara agwọta ihe nke. One of my friends sị ha onye gwọla gị ọgwụ ke nna m akụchiri ike ihe ha gwọrọ ihe eke ọwụ n'ọnụ ka etigere gị ka ọwụ na ọchị ka afagara gị n'imi nsọ ha na-ebu m ya na-ekete. Pụtara mmanụ Christmas ịbịa by then, before na ịchafụ ejile n'ụlọ anyị, dada Eliza weta abụọ na-eweta ma gị echeta ose, echeta nne ocheta a na-awụsa na-abata like this abalị m ji nwayọọ na-afụ ha afụre m. Ọ dịka nke ahụ anaghị enye m ego otu m siri chọọ, ma aga mụọ ka esi eme cake. Just 2 days only ka m gara na nke that woman ya onye akwa kụwa m nlọta na ya dị weta ite, weta aja, kwụ ego ya, practicalize all those things. Nwunye cake azali elu otu egwe ha were awegidere m ihe mere abịa m tinye ya over cake akpọli elu otu elu ya hapụ elu ọjị ha amụọ na m ụjọ na-atụ m ịta ya na-ama m tata nta afọ nye mama. Mama ajụ onye ọbụla ajụ na ya ụbala ọkụkọ ọ jụrụ so unu ga-ata. Them you people, I will chop it. Ma ata ya then wanted to little fault. The next day I try it again. That was how I became a caterer. I began to make cake, na-enweta programs, na-aga for wedding events, eme decoration ebe ọ na-aga eme wedding, mme MC, nnara ọrụ MC, nnara ọrụ decoration, nata nke makeup, chọọ onye ga-eme makeup deme ya nke ahụ, just like that, and I keep going. That was how I became a married man. M bịa gawa bido mgbe egwu ka m ji bido na ana m agba egwu na those days. Ile Jizọs ọ bụ otu a ka ị dị, ị ga-ahụ m eyiri m ọnwụ ike ụgalị. If you watch that video now, ị ga-ahụ otu m that time eyiri m ụgalị mgbe a na-atụ ụgalị onye ewe okooko. I don't even like watching it because you eh Benjamin nna m ọ wotere mgbe asị m ọ wotere ọ ghọtara ya. Nwunye m eshi ọnwụ. She was very stubborn. Ya shi ọnwụ say when she came operation until one day megide megide o ndị chọọchị nye anyị advice, go and do it. So many people deliver through cesarean operation. Anyị gawa ụlọ ọgwụ, sign ọ banye theatre. Ihe m nọ wụ onye si na theatre ma gaa nụ ndị theatre kwupụta obi. I can never do operation. My mother never delivered with operation, so therefore I will not born with operation. I am living. If you are not living, I'm going. Ma everything o yipụrụ n'ime theatre, yiri their theatre clothes, she wore it home. I didn't say a word because I know God was working. And Chineke chọrọ ime gị ihe, there are so many strategies ọ ga-eji wee mee gịnị, draw gị closer. I followed her. Mbukọta ihe anyị na-ala ya nwa abanye ego kekere laruo yard. Mgbe m nọtara, ọ nọ na parlour buru Baịbụl ya na-efe n'isi na-ekpe ekpere. She was making so many declarations. I joined her. After that very day, early morning the next day, ọsị m ka anyị gaa mee exercise. Aisha Alaba ebe anyị bi ruo Awori College, ndị dị ala ndị ma Alaba International otu okwu, early morning, as early as 5 a.m. anyị rụla Awori College. Anyị gbatu gbatu ma anyị na-erutele ebe sọ n'ike agwụ ya, anyị banye keke rute ya. Ya asacha, asị m ka ọ ga kpaa isi, ọ ga weave isi ebe ahụ anyị na-eweave isi ka m nọ gwa m na phone, biko anọ m na ee nke nwaanyị a na-amụ nwa n'azụ ya, one local place. I can't even eat in that compound, not to talk of ịga amụ nwa. Ọ sị m na anọ m somewhere around, please come over there. Mgbe m ruru already, ọ gbarala ahụ efu na-agagharịzi n'ime dị na-agba egwu asị n'ime ekpere ọ na-agba egwu. Since mgbe ekwu ihe a, my wife amụọ na nwa ya. Hallelujah. Praise the Lord. Mmadụ ekwuchi nwa ha sị m na ọ ga-abata inside. Call my husband, call my husband, I have to go inside. Mbanye ebe ahụ, ya na-ebe, m na-ebe. Anyị were akwa ihe igirishi mmike anwa akwa n'onwe m. Ọ na-ebe, m nwa na-ebe. Nọọsụ asị m jide aka ebe m jide, asị m pụkwa m aka ebe m na-akwa ebe ọ na-asị m jide, m jide m ogbe isi isi ha ka isi ụmụnna m isi mapụta otu sọrọ ihe ọ isi mmanụ ka ọ bụ isi asọ isi nwa pịam nwa apụta okwe na-ebe akwa ụjọ abịa m akụ ya akụ ya ote ya tiwa akwa m sa ọwụ dike ka m wụ. It is only God that gives children. So Chineke bụ onye na-enye nwa. Ọ gwara Chineke kama ị ga-alụ di gị gaa taa gị nwụọ echi, ọ ka mmadụ ịnọ be nna gị because mkpọmkpọ ndụ kakwa mkpọmkpọ ọnwụ. O nwere so many of my sisters ha nọ n'ụlọ a na-asị ha mee nka. Otu agadi nwoke nwunye ya nwụrụ kamgbe isi asị ka a bịa lụrụ ya lụtara ya ka o shiwere ya nri. Ha nọrọdụ 2 months na that marriage, ekwudo ha ajọ ọjọọ. Anyị na-asị, how I wish na onye ama ya nọrọkwa ebe a. Kama ya ka m ji sị kama ndị ji dachi ụzọ Ka m bụrụ ọnụ laba dị ndụ, onye kwere mụ na nkwa, ana m achọ n'aka eluigwe. Kama ị ga-eriju afọ mee gịnị na chi ụzọ, gị bụrụ ọnụ laba dị ndụ. There is time for everything. Nsogbu ahụ bụrụ gị bịa ebe a, ọ bụrụ na ị nọgide here, because so many of us, problem anyị wụ anyị bịa here 2 days, bịa bịa, ọ ga-adị ya dịka ekpere anyị ekwopụga. Anyị si na nke mma, anyị gaba na nke ike nwa agadi agha. From ike nwa agadi agha, anyị gaa na mbaza agha. Mgbe ị na-aga na mbaza agha, gị gara na nke ọnwụ agha na-agba onye gị nwụrụ. O dependịrị otu i siri kpọ ya. Gị kpọpụrụ ya elu elu, ya gafere gị elu elu. Mana gị kpọmie Chineke, kpọmie with from ala ala obi gị, Chineke agọzie gị. Our young girls, nye ahụ season, so many people are coming home with sickness. Ọrịa ịba alọtaga na season a. Lekwe ya, ngwụ maka ọnwa kpuru eche gị bụ ugbu a fix ya. Ọ bụ so many ịma these days, ụmụ ụmụ agbọghọbịa, many of them anaghị ahụchi ụzọ because of ihe a na-akwanye n'anya ka nkọ akwanyega cat eye, akwanyega ọdụm eye, ebege nke Bobrisky bekwasị ya n'elu elu. Otu ị ga-esi ahụ ụzọ, ahụ the right person for you. Ịkọba anya n'elu, mgbe ị nwere n'anya bụ usu chi gị, ihe ị ga-ahụ bụ usu. Ụmụ okorobịa, be very, very careful this season. So many will die. So many will what? Will die. Ndị na-anya ihe a na-anya ịnya machine gị, gbuli ọchị gị one side, gị na-akparị ya nwata vuu. Your mother nwere ike ọ nọ na ya dị na-ekpe ekpere for protection. Gị kụzie, gị were onwe gị tinyere ekwensu. Ekwensu e-use oge. Don't allow the devil to use you. Ị bịara no na wig gị atala anwụ n'aka gị. Wig ka mgbe pete mgbe ị ka na-ejikwa ya nwere enwe onye m ji anya na-achọ. Ok, ọ na-arahụ ụra, kpọtie ya. Ezinne m, ihe dị mma ka m ga-emere gị. Ụlọ ga-adịrị mma. Mama m, ihe dị mma ka m ga-emere gị o. Nne m, ụlọ ga-adịrị mma. Gbara m egwu. Ọ bụ onye ga-akpọ mama nne? Asị m, ọ bụ onye ga-akpọ mama nne? I want to remember our mother. At least I will give her a bag of rice for Christmas. Rice. Every Christmas. Make sure you put a smile on somebody's face this season. And if you do that, dịka onye ahụ na-achọ ọchị, eluigwe na-efere gị aka. My prayer every day is that He should continue to protect and preserve me. Ebe ọbụla m na-aga, ka Chineke na-edo. Ọ bụ ekpere unu ga na-ekpere m. I have sowed into your family. What you need to sow in my family taa wụ ekpere. And ekpere, Chineke na-anụ ekpere ndị nna anyị. So onye ọbụla bụ nne, learn to pray for your children. Even when they are not doing well, still pray for them. Ihe ọma aja na-abịara gị, ọ dị na-abịa ezinụlọ gị. Ụmụ gị dị egwu too, iji eyi ekwe ụmụ gị, iji eyi ya ha ya akpa gị ilu. Ihe niile kọrọ gị, ụmụ gị je na-enye gị. Ọ gị ga-azụ ụmụ, ụmụ gị azụkwa gị, ma ụmụ ụmụ. Ị ga-aka nka ngwarụ na anụwarụ n'aha Jizọs. Ụmụ egwu m mere ọhụrụ. I have a special number for mothers and every family. Biko, I brought only few. Ama m na mmadụ ka m kwuo taa. And I would want everybody to get a copy. Enwere m video, nwee audio on the two different album. If you want to buy the two, fine. Ọkwa n'ofu ka ị ga-egote. You are still tapping from the blessings of God. I will come again. Ka ọ bụ mbido. The next one m ga-abịa ga-adị egwu. I will come with Sister Maggie. So this time around, I want to retire because I have really done much. Nne m nọ o. Chawa m na-amaghị ihe a ka ọma maka ọwa anwụ nsọ. Anwụ a gọziri agọzi. Thank you. Chineke gọziere m unu n'aha Jizọs. Thank you.